Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ndị omekome ekpe nọrọ na mgbede Sọnde gara aga gbuo onye na-akwọ ụgbọala Toyota Highlander ma tọrọ ndị ọkwọ n'ime ya. Nke a mere na Ngọkpala nke steeti Imo. Nke a na-abịa dịka ndị uwe ojii gbachikọrọla otu ụlọ oriri na nkwari nakwa otu ọba ozu n'ụzọ Agwara Aba gawa Owere n'ime ọchịchị kansụl Ngọkpala n'ihi ebubo igbu ọchụ nakwa ịwapụ mpaghara ahụ ndị mmadụ. Chegumi anyụọla ọzọ ma kọwaa na ịtọrọ ụmụaka bụ obere njọ iji tụnyere igbu ndị ọrụ nchekwa. Nke a ka o kwuru iji kwado mkparịta ụka ya na ndị omekome bandit na-enwekarị. Dele Momodu akatọọla agwa nwunye onyeisiala Remi Tinubu bụ onye nyere gọvanọ Adeleke nkeji 5 maọbụ ya agbanye igwe okwu ya. Ọ kọwara agwa ahụ dịka nke mkparị ma rụtụ aka na nwunye onyeisiala enweghị ọkwa ọbụla nke iwu kwadoro. Otu ECOWAS ekwupụtala ọnọdụ ọdụrụkọ gbata n'ime mpaghara ọdịda anyanwụ Afrịka n'ihi ka ọnọdụ iji ndị agha chụpụ onyeisiala ji arịgorola ọjị n'ime mpaghara ECOWAS. Ndị agha mba Burkina Faso anwụchiela ndị agha mba Naịjirịa 11 ma nwụchi ụgbọelu ha n'ihi enwetaghị akwụkwọ ikikere tupu ha abanye n'ikuku mba ahụ. A ga-echeta na mba Burkina Faso, Niger na Mali nọrọ na nso nso agbahapụ otu ECOWAS. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.